na kịta ka unu lotere na Fino o nwere upcoming artist ndị Igbo na-ehep o ji wee bụrụ that na kịta anụọ associate onwe with Very Dark Man na o ya eme career ya affect unu wee pụta wee chefuo that na enwekwa millions of ndị Igbo na-support Very Dark Man. So unu na-adọrọ gị Ezege Fino unu na-adọrọ gị ya because no mere appear na video call Very Dark Man that onye afọ unu hate akwa ya all the group of people na-adọrọ gị kịta Ezege on that ka anyị na-agwa gị na fa bụ gịnị tribal bigot. Do you understand what I'm saying? Mma apụta ebe a na-agwa unu nke bụ eziokwu maka ife ọbụla na-esi mkpa isi na-arụ ya ka ọ dị ịghọtago ife na-ebu eke bụ n'ime ka ọ dị ama m ịghọta ife anụ na-agwa gị na ife a na ọkọtachi ọkpaka mere na iji si ekwe na ekene zuzughalịbanị na kịta ka unu lotere na Fino o nwere upcoming artist ndị Igbo na-ehep o ji wee bụrụ that na kịta anụọ associate onwe with Very Dark Man na o ya eme career ya affect unu wee pụta wee chefuo that na enwekwa millions of ndị Igbo na-support Very Dark Man. Do you understand what I'm saying? O ji wee bụrụ that na Fino na-ezuru egwu upcomers na ọ ya ife a niile bụ jargon unu na-akọ na social media then anyị pụta gwa gị that na so many of unu be tribal bigot you say that na ya suppose ikwu that okwu mana ị na-emepụta ya n'omume na-ekwu ya n'okwu. So because of na Fino kpọrọ Very Dark Man ọbata osu nyakịta ka unu some of unu ji adara gị ya then akpọghọ tribal bigot isi mba gwa ya eji wee kpọ gị ya nwanne m ikpe ọbụla mara eziokwu aka azụ ụdị ya ọmụma na-agwa gị ya ndị Igbo si na ọ ya agba agwọtachagodo onye ala ada agwọtara ya ntamụ n'ozu ada nụrụ isi ka anyị mekiwekene use of our brain ọ bụrụ ọsọsọ mụ na gị na-abụrụ na this country called Nigeria. Emotion so many of us na-adị too high and ọ na-cover our sense of reasoning. I'm telling you ọ bụrụ mmadụ nne ga-alike gị ị like Very Dark Man nsogbu adịrọ ọ bụ manipulator ọ bụ deceiver. Do you understand me? But o nwere one thing unu ama take away from ya bụ nwa Bini ya unu na-akpọ ya dị mkpa Bini kịta o nwere one thing unu ama take away from him kedu ife dị ife a Very Dark Man sanitize this social media mụ na gị na-abụ nọ